You see all this miracle, you see all this healing, they belong to the people of God. And therefore, if you want to receive them and become, a distributor of miracle, then you must become a child of God. Amen. Chineke choosing Nazareth. Chineke choosing Nazareth. Chineke choosing Nazareth. Oh, Chineke choosing Nazareth. Onata mokwana, onada namale. Chineke choosing Nazareth. Onata mokwana, onada namale. Chineke choosing Nazareth. Ama na kene lanya ima onye na-ekwunu ọ bụ onye isi nke ndị Lord Choosing Charismatic Revival Movement. Afọ mbụ Lazarus Moka. Ana m abịa ugbu a ime ka ịghọta na Chineke nke na-ekpere, Chineke nke kere n'igwe na ala, Chineke nke Abraham, Isaac na Jacob ọ na-aza ekpere. A na-abịa ime ka ịghọta ugbu a na ọ bụrụ na ịbụ ndị egwu ji maka ihe coronavirus, wepụgodo egwu ahụ ebe ị nọ maka ihe m na-ekwubi okwu ugbu a, ị ga-enwere onwe gị. Ọ bụrụkwa na ịbụ onye nke nwere obi mgbu, onye nke kpuru isi, onye nke aha gị ije, nke nwere stroke, onye nke nwere ọrịa ọbara mgbali elu, m na-ekwubi okwu, ị gaghị afụzi ọzọ. Nsogbu ọbụla nke ibu bịa ebe nke ọbụla nwere wee na-ege m ntị ugbu a, a na-ekwubi okwu n'aha Jizọs na-ekpere, ị ga-enwere onwe gị. Ị ga-ahụ egwu m na-agụ, a sị na Chineke choosing na-aza ekpere. Ị ga-ajụ onye gị na ebe ahụ, ọ ga-agwa ya na Chineke choosing na-aza ekpere. Site na ọgbakọ nke Lord Choosing, ọ gwọrọ ọtụtụ HIV, nke a nke ọfụrụ nke a pụtara ugbu a na-akpọ coronavirus. Achọrọ nke ụlọ nghọtawa ihe a na-atụrụ egwu. Chineke anyị pụrụ ime ihe niile. Ọgbakọ Lord Choosing, anyị a na-atụ ọrịa egwu maka ihe na Chineke anyị na-agwọ ọrịa. Ọ na-eme ka onye isi fụ ụzọ, ọ na-eme ka onye ngwọrọ gị ije. Ụmụrụ ihe nji wee kụrụ ebe ugbu a ka mee ka obi sie n'ike, atụrụ egwu. Chineke anyị na-ekpere karịrị ọrịa. Gịnị wụ ọrịa? Ọrịa ahụ Chineke mere ala ahụ ka anyị were kpọkọta ya. Ịkpọkọta ọrịa ala, ị mara ebe ọbụla inwe nsogbu, were aka tinye ebe ahụ ugbu a. Ya mere Chineke nke na-ekpere, Chineke nke Choosing, Chineke pụrụ ime ihe niile, Chineke mere ka ndị kpuru isi fụ ụzọ n'oge gara aga. Chineke mere ka ndị ngwọrọ ji ije. Chineke mere ka ndị agha anụ ihe, onye ogbukwu okwu. Chineke nke na-agwọ HIV. Chineke nke mere ka ndị na-enwetabeghị nwa kemgbe ohu afọ wụrụ ndị mụrụ nwa. Chineke nke mere ka ndị na-ata ahụhụ wụ ndị goziri egozi wụ ndị ihe na-agara. Ọ bụ gụnwa ka na-akpọ oku imego ya, ime na ya oge gara aga, ị ga-eme ya ugbu a maka ihi na igbo ọbụ ha. Ya mere Chineke nke na-ekpere, asị m ebe ọbụla ha na-emetụ aka ha ugbu a, n'aha Jizọs ana m akagbu ọrịa ahụ. N'aha Jizọs na-akagbu coronavirus, ana m akagbu kansa, ana m akagbu obi mgbu, ana m akagbu HIV, ana m akagbu amụtara nwa, na-akagbu onye ọbụla nke ekwensu were che ndị a n'ihu. O ji bụrụ ugbu a na ahụ na egwu na-atụ ha, na-akagbu ọrịa ha, kagwukwa na egwu ha, na-asị ha nwere onwe ha n'aha Jizọs. Ya mere site taa, nsogbu nke iburu bịa ebe ahụ na-emetụ aka ugbu a, ka Chineke nke na-ekpere site n'ikikere emetụ gị aka n'aha Jizọs. Nwere onwe gị n'aha Jizọs. N'aha Jizọs na-set gị free. Asị m, ana m discharge n'ọrịa in Jesus name. Site taa, wee aṅụrị. Ihe imi na-edere ime, gbata na Choosing, gbata na the Lord Choosing Charismatic Revival Movement. Gbata nyefee onwe na Jizọs, jụ mmehie gị, kwere na ya, kwere na ọ nwụrụ maka gị, kwere na n'ụbọchị ọbara maka ihe gị, elie ya n'ụbọchị nke tobilite, ị nwere onwe gị. Ị nabata taa, ị ga-enwere onwe gị.
ị ga-abụ onye nke dị ọcha n'aha Jizọs.